Hello, aham bụ Nwada Idimachukwu. Join me, let's learn kitchen utensils in Igbo. Kitchen utensils in Igbo is called Ngwa kitchen. Ngwa kitchen. Let's dive in. Efere. Efere. Efere in Igbo is plate. Efere. Efere. So you can say nyem efere. Nyem efere or weta efere. Weta efere means bring plates. Nyem efere means give me plate. Ngaji. Ngaji. Ngaji in Igbo is spoon. Ngaji. Ngaji. So you can say biko nyem ngaji. Biko nyem ngaji. Biko nyem ngaji means please give me a spoon. You can also say weta ngaji. Weta ngaji. Weta ngaji means bring spoon. Ngaji. Ngaji. Ngwa ya. Great. Ngaji ofe. Ngaji ofe. In Igbo, cooking spoon is called ngaji ofe. Ngaji ofe. So you can say biko nyem ngaji ofe. You can also say weta ngaji ofe. Ngaji ofe. Ngwa ya. Ngaji ofe. Great. Ngaji ndodo. Ngaji ndodo. Ngaji ndodo bụ fork. In Igbo, you call a fork ngaji ndodo. Ngaji ndodo. So you can say oji ngaji ndodo eri ogede. Oji ngaji ndodo eri ogede. He is eating plantain with a fork, or he is eating the plantain with a fork. Oji ngaji ndodo eri ogede. Oji ngaji ndodo eri ogede. Ngwa ya. Pots. Pots. Pots in Igbo pụtara ite. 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 So you can say buterem ite. Buterem ite means bring me a pot. You can also call it ite ofe. Ite ofe, pot of soup, or ite nri, pot of food. Ngwa ya. Ite. Great. Cup. Cup in Igbo pụtara iko. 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 Nyem iko. Nyem iko. Iko mmiri. Iko mmiri means cup of water. A cup of water. Iko mmiri, a cup of water. Mmiri in Igbo is water. Water. So you can say nyem iko mmiri, give me a cup of water, or nyem iko, give me a cup. Ngwa ya. Iko ya ọzọ. Iko. Great job. Knife. Knife. Knife in Igbo is mma. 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 So you can say oji mma waji. Oji mma waji. Oji mma waji means she is cutting the yam with a knife. You can also say wetamma. Wetamma nyemumma. Wetamma nyemumma. Wetamma is bring a knife. Nyemumma is give me a knife. Ngwa ya. Mortar. Mortar. Mortar in Igbo is called odo or ikwe. Odo or ikwe. While pestle is called akodo. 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 So you can say buterem odo na akodo. Buterem odo na akodo. Buterem odo na akodo potara. Bring or carry the mortar and pestle for me. Bring and carry mortar and pestle for me. Buterem odo na akodo. So mortar is odo or ikwe, while pestle is called akodo in Igbo. Ngwa ya. Great. Sponge in Igbo pụtara ogbo. Sponge pụtara ogbo. So you can say oji ogbo asa efere. Oji ogbo asa efere. Oji ogbo asa efere. She is washing the plate with a sponge. You can also say nyem ogbo. Nyem ogbo. Nyem ogbo. Give me a sponge. Ngwa ya. Great. A sieve. A sieve, just like the woman in the picture is holding. A sieve in Igbo pụtara nyo. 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 So you can say oji nyo azapụ or awụpụ mmiri n'osikapa. Oji nyo azapụ maọbụ awụpụ mmiri n'osikapa. This means
She is sieving out the water from the rice with a sieve, or she is using a sieve to sieve out the water from the rice. Rice potara osikapa, osikapa, osikapa. Ngwa kwuo ya. Great job. Agbada, agbada. Agbada n'Igbo potara a frying pan. Agbada, agbada. So you can say Oji agbada eye ogeda. Oji agbada eye ogeda. She is frying the plantain with a frying pan. She is frying the plantain with a frying pan. Agbada. Oji agbada eye ogeda. Ngwa kwuo ya. Great. In Igbo, gas cooker is called kuka, kuka, because there is no corresponding Igbo word for gas cooker. So it is borrowed, we call it kuka, kuka. The same thing with stove. Stove is pronounced as stove in Igbo, stove, stove. While the traditional fire cooking place, that's firewood, is called ekwu in Igbo. Ekwu, ekwu. So we can say, ọ na-esi nri na-ekwu ọkụ, ọ na-esi nri na kuka, ọ na-esi nri na stove. Ngwa kwuo ya. Great.